Asịrị kwupụtago obi mwute a na-enwe banyere aja agwa a na-egosi n'ihe gbasatara ndị na-ekwupụta ọnatarachi e nwere ọkachasị na ebe Aguleri na kapsụl Anambra is dịka emere njem nlekọta n'ebe abụọ na-ahụ maka nke a na Aguleri. Onye du ha wee bịa bụ Chairman House Committee on Petroleum and Mineral Resources Honorable Chidebele Ibemeka, ya bụ onye omeiwu kwararị banyere ugwu a na-akpụ n'ihe gbasara gburugburu nya ihe gbasatara mbuse bụ nke na-emebika okporo ụzọ nyere ndị anụwa na-egwupụta aja na ana. Emene Chigbata pụtara anyị akụkọ na ya bụ njem ka onye isi kọmitii ahụ bụ Honorable Ibemeka mere ka mata na ndị ụlọọrụ omebe iwu ga-ahụ na obodo ahụ nke a na-amị aja na be ha bụrụ ndị na-erite erere site na ya bụ aja nke a na-amị. O were mwute na ndị ahụ na-amị ya bụ aja adịghị emezu ihe ha kwesịrị mere ya bụ obodo bụ nke a kpọrọ corporate social responsibility, tinyekwere na environmental impact assessment na ha dị edese ya etu ọ kwesịrị. Onye bụ onye isi ndị ndu otu kacha n'ụlọọrụ omebe iwu na steeti ya bụ Sir Ikenna Ụfọdeme katọrọ etu ya bụ ndị na-amị mmanụ si emebi ya bụ gburugburu ma mee ka mata na agwa ha bụ nke jọgburu onwe ha ebe ha na-amị aja ma ha dị edozi ya bụ obodo. Site na Aguleri, abụ m Emmanuel Chigbata maka Akụkọ ABS.